New commandments are right unto you. Which thing is true in him and in you? Because the darkness is past. And the true light now shineth. And Six hours later. Oh, yeah, no, naga. Oh, where a woman de banyame naga. Yabu no cohamere, yabundi. Ndi obudum digase bedi chichi no cohamere. Tatabo face yota. Yabo no fakainaga. Yota. I got no go. Hey, I have carried buying. Kene kwanya obuna ifi begi Maria ina were ebe na no kona na WhatsApp ya butata ka onye wona gafukorita ibia yota aga gonya fugo ya ba senyere ke fuka sibu ya onwere onye m chọrọ ebe akpọ eba uwa ona mkpọ ya ka ya bụ osorozi were gaba ya bụ emume anyị na-eme tupu mani reba asi no garozi aga imechenwe ya mere m jiri wee simba no kara mama na mi gabara ngabazie mgbe o ji mecha ọbịaba wata
Let's do the morning.